Onye isiki wa. Ikulu kwa n'anya. Onye isiki. Emere gị nwaanyị eme. Ọkwọngwa ya agba. Emere gị ihe eme. Ebe onye mgbado. Ndị agbado gị ofu bọs, gbado akpati ozu. Ozu. Just ọ abụọ. Ịmara ibe. Ịmazi nke bụ nke, nwa nwoke, nwa nwaanyị. Nya ndebere gị otere rigo. Ozu ka ebo. Ọkwọngwa ya. Nakwa ya. Lekwaya. Ọkwọngwa onye ya. Ọgwa ya ochie. Nna kedu ụdị ọnwa mmadụ ji isi wee kote ihe a? Kedu nnọọ mmadụ na-atagbugharị onwe ya n'afọ agbada onwe ihe mmadụ na-etinyezi aka na aga gịnị ka m meziri Chineke? Gịnị ka m meziri? Nwa nke m ọdụzi dị iche Chineke agaghị eji wee gozie m. Chai! Ya nke ị na-eje atakwuri. Ị na-eje atakwuri ka onye amoosu. Ibe na-atakwuri ikwu ka onye ozu nọ na mọchụarị. Kedu ihe bụ the problem? O ga-ekwekwa gị okwukwu. Nna anyị ọgụ Uwaezuoke, good afternoon sir. Good afternoon nna gị. Nsogbu nwere ọgụ Uwaezuoke. Anya m ahụ na ntị m n'ụwa. Agala m oru gaa Igbo. Onwe ihe m tinyere aka na-aga. Amụrụ m ahịa moto paasị ahụ 9. Nna m ukwu duo m dukwe na m nke ọma. Na-emetụ ọfụma. Alụghele m nwaanyị ozugbo m na-alụcha nwaanyị. Biznes m tikpọọ. Biznes daa na-arịọzi nri arịọ. Ngakwuru nwanne m nwoke n'ugwu Awụsa wee na-eme biznes. Ya lecha anya mere m ebere were 500,000 nye m were ya lata gbadata Ọnịcha ebe a bịa baa n'ahịa relief si me were ya ga zụọ ahịa provision. Etikwe m na provision ego ahụ na ka o si wee na nke a sef kagodo gbagwojuo m anya maka ọ dị ka gasị na nwanne m nwoke tiri ego a na-agbara wee nye m ya ma ọ bụ na ọ ndị otu nzuzo ka ọ natara ego a wee nye m otu nke a si wee gwụ sef gbagwojuru m anya ọwụhụ nwaanyị ka m ji ya chụọ ọwụhụ na m ji ya zụọ moto ego gwụ pịa njekwaga mmụọ alụmako ka esi etinye windo amụtala m nke ahụ pụtakwa ọrụ anaghị abịa ihe wee karịa m aka mụ jewe n'ebe a na-arụ mesin wee bịa ebe a na-arụ ụlọ wee vụnyewe ha blọkụ n'ihi na amụhụrụ m mesin ihe emekatala mekata ike wee gwụ m amazi m ihe ọzọ m m wee gawa na nke onye ụka ekpere ebe ahụ ka m si ya wee sị na nwunye m owu ihe my problem na nwunye m wu nsogbu m nwere ya kwana ka m ti wee na-atakwuri otu isara m na-atakwuri even ihe a m na-ekwu amakwuru m sef na m na-ekwu ya na-aga na main road biko ọgụ Uwaezuoke m ajụgodo gị ihe a pastọ kwuru ọwa eziokwu ọ nwunye m wu nsogbu m nwere n'eziokwu nwata gwa m ebe ọ na-eje agwanye ihe o ji ekwu na orue deme nwata gwa m ebe ọ na-eje agwanye ihe o ji ekwu na orue ọ kakwana mma otu iji gbuo ịdị ndụ ka na-etigharị otherwise ọ bụ na ọ bụ otu nwunye gị siri m lebe anya eke ngwuri kamgbe ka m gwa gị eziokwu na nwoke ọbụla nwunye ya na-agba n'iro nwoke ọbụla biya adịghị mma bụ na geeti ka ọ na-anọ yiri efi na geeti ka ọ na-anọ wee yiri shetie ọ bụ udo adịghị n'ezinụlọ ka nwoke ji anọ n'ụlọ ka anyị nọgide n'ebe a na-ere mmanya ọkụ te n'abalị to 11 mgbe o ji anakpụta ọ bụrụ na nwaanyị anakpuone ngezienụ ntị nwunye gị ahụ ihe ahụ pastọ gwara gị ọ gwarughị ya ofu maka mgwaghị ha maka onye buru mmadụ ụzọ siri ite na-ebu ụzọ enwe mkpakparịa nwunye gị na-agba n'iro na ọ bụ onye nata nwoke ego were esie nri nye gị irie nye biznes ga na-agbada na-ala ntanyụ na-ala ka fuel atasara n'ala ọ na-ahanyụ gezie ntị o megidegoro gị ihe ọ na chi gị dị n'elu na chi gị nọ nso ọ bụghị na chi gị anọ nso ịka ngori kamgbe maka na nwoke ọbụla nwaanyị natara ego n'iro were sierie nri o je gbucha otele n'iro ọ bịa were ego ahụ enyere ya wee siere nwoke nri ọ na-egbu nwoke kwamkwam mana ka m gwa gị nke bụ eziokwu o jizi gị n'anya isi ọ na-abụnya na ụmụ nwaanyị ibie na ọkịta ọ na-ekwu na onye ajighị n'ọrụ na ya ajighị n'ọrụ na nya jiri remutu na-eremutu ibe na ya na-anya ya dịka handbag ibe na ya na-eji mfak nọ mgbe ji si anya pịa ka remutu ebe ọ bụla anya sị gị nọrọ gị anọrọ ibe na ya na-agbazi gị otu esi alụtụ na-agwa gị mana ọ bụ na o yi ekweghị gị eme kịta ime ka ị nọchụkara ọkwa gị na nwunye gị ahụ na-edina mgbe na-edina ụzọ ụtụtụ onye gị enu buru ụzọ tete jee anyụnyụ mmamịrị mgbe ha o nyere gị enu jee anyụnyụ mmamịrị n'ụzọ ụtụtụ mgbe ahụ ka o bufere gị ụchụ mgbe ahụ ka ọ tụtụrụ ihe niile o mekọlọrọ gị ọha ejere gị dibịa kama na dibịa o jere gị bụ na ihe ọbụla mgbe ọbụla anya jiri bata esi ya nnọọ ji anyị were gbuo zọgbọ gbaba ọsọ ndụ gị ihe m gwara gị bụ hoo ha ọ bụ na pastọ agwara uhu gị na
je jụọ ya ka ọ kọwara gị na ọ bụ na ọ pasọ na ahụ ụzọ otu a ka o yesi gbadiri gị okwu anyị na inflation nna nwaanyị a na-asụrụ ya akwa na-asụrụ ya ma pantị mgbe ụfọdụ ozie m ahịa ma ga-agụkọta ihe eji esi ihe ngocha ya na-alọta m na-echekwana na ọlọv amam na nwaanyị a ekechiri m jide m n'ọlụ chei dịka na mana nke ọzọ dịka nwanne ya ọkwa nwunye gị na-abụ ọnọkọta Thursday, Friday, Saturday ọ sị na ya na-ejebe nne nwanne mama mpapa ya nke dara n'elu ngwa nke mara nwa mụkwe ma ọ bụ nke dị ime ọmụmụ ọ na-asị gị na ya na-eje otu a akwa ọ na-eji ya nke a na-eji iche ọ na-abụ ọnọkọta ọ sị gị na ya na-eje vigil night vigil ma ọ na ya na-eje wakekeeping na ọ ya nwaanyị ka mama ya nwụrụ na ọ ya nwaanyị ka nwunye di ya nwụrụ na ọ ya nwaanyị ka di ya nwụrụ ọ na-agwa gị otu a akwa ọ na-eji ya ọ na-akpapa ọ na-eji Baịbụl apụ hapụta Baịbụl ahụ o ji ọ bụ camouflage ka o wee tigharị ya gị anya Baịbụl ahụ na-adị na handbag ya ọkwa ya onye ọtọgbu ya o nwere agwụrata ọ na-adị afọ ebe na iche na ụratọrọ ya tụọ ya na wedina nke ahụ bụ ọkarị ọ na-eji nke ahụ kpuo onye mgbe oyi tụbara mgbe ekọndishọn tụbara nwoke ya na ya dina mgbe oyi ekọndishọn tụbara o were akwa ahụ kọva onwe ya ọ na-esu mkpa ya ọ na-esu otele ọ na-esu eregerede ihe ọ na-esu ụgbụgbọ mbatụ bọmba ọ na chi gị hụrụ gị n'anya ewezụga ya nwoke ibe na ihe ọ na-esute na otele dị n'ihu onye na-eghe anya n'ihu ọ ga-ama na nwunye gị na-esu otele na-esu mkpa ya na-esu eregerede ihe ọ na-akwa abụzi iko ihe ọ na-akwazi bandị ka ọ na-akwa ha ọ bụrụkwa asị nwụsị bụla mba anyị jee jụọ onye na-ahụ ụzọ ịma na ọ ga-ekwukarị m nwụkwa onye ọzọ ịma jee jụọ onye nwanne mmedi nwụkwa ihe ahụ nwoke na-ahụkwa n'ihe nwoke ahụ juo m anya nna gezie ntị aka m esi gị ka ị tiritie nwunye gị like a soldier well you are not a soldier ị bụrụ a soldier because you cannot play with a soldier their behaviorness and their character you cannot play with them anya ọkwa otu a ka m si wee jee mechie MC na Army Barrack ihe nji agwa gị ihe banyere soldiers bụ na I have witnessed them otu aka nsi wee jee mechie MC na Army Barrack wee crack star joke with one name ama na the name njiri crack joke bụ the name of their commander then emecha m ma ego ndatara m were the money na anazi I'm about to reach the gate ofu onye n'ime ha wee kpọọ m inside the barrack sị m hey comedian come ntọ ọ sị me ọ sị yes come wee chiri ọ sị m ha you comedian see oga dey call you go up there go see am mfu onye weliri aka enu ọ sị m come nsobi ya nru ebe onye ga-asị m hey oga dey call you go inside there go see oga mfu onye nke weliri aka enu kukwara m aka manager nnọkwa ebe ahụ ọ sị see the place where they call you go there you will see the person where they call you maybe he want ask you something and meje and onuku jeruzi ebe ahụ mfu ndị amị na ebe ahụ they are up to 7 people I was saying my friend you are the comedian say yes of course naturally I say now you the joke with our commander's name. He said, why now? How can I joke with the commander's name? I said, we hear the thing where you talk for the field. See, we no go punish you, but we like you. If to say we no like you, we will make you one will jump from 9 o'clock in the night. He said, I beg, sorry. I said, we no go punish you. See, the thing where we go do you now, to carry all this bag where we park here, carry 500, go put them at the side of that gate. 500 bars. Unu ma hana agba aja. Asmenti hana agba ajared. Njime asu koma ulego. Move. Nse oba na yipu akwa m were eburu aja na nwere ike je fokere ego ndatara data na ya. Mwe je na eburu akpa na bugide bu up to 350 or 360 even. Onye kpọrọ m ọrụ ahụ bụkwa na soja. When I but my friend, what are you doing? You will unlock. I started explaining. Ask me why now? Why now? Now what are you? How many they say make you carry? How many they say make you carry? Inside they say make I carry 500 bars. Hey. I said, and now how many you don't carry? Instead at least 350 or 360. Smoke, go carry them back. Make you go carry the ones where you carry come out. Go carry them back. Okay, come on, I'm 500. Carry an angel, Bruka, about 350 or 360 in Bujagro. I been Bruka, or 700. Double polishment. Double polishment. Emana Oduru, Wanya, and Woko Buna, and I need him in power. More Banos, your brother, and I'm working him in power. Or we see a corner. Oh, Bubukotoribuya. Then, open your equipment, a single day back in army. He will army character.
more army sense, more army punishment. Enyocha nwunye ya. Obawo. Omata na nyabumbe. Amara na mmiri debo. Enweghị m obi. Mana ịgwa gị eziokwu, m ga-eje mụọ bọsịn because enweghị m obi ịrụ amị. M kụpụgodi eze ozugoro m. Kurisia ya anya ya niile, kurisia ya ihu ya niile, mebisia ya ihu ya. Ndị oyi ya ahụ ya, ọ gaghị adịzi ha mma. Onye aka m ga-eme. Mma mụrịrị bọsịn. Aha. Ọ ka o si mee. Nna wao. Ihe na-esezi okwu ugbu a bụ mma. Uwaezuoke bụ nwoke mara mma ka nwaanyị. Nna wao. Nna ụdị mma Uwaezuoke mara ahụbe nkwe nwaanyị ma ọ bụ nwoke mara ụdị mma. Nna wao. Ma aga kirie nne ya. Uwaezuoke bụ nwoke mara mma ka nwaanyị. Ụwa ịbụ nwoke mara mma ka nwaanyị. Mmụọ mara ma ọ dịghị onye yiri ya. Mmụọ mara ma ọ dịghị onye mara ya. Mmụọ mara ma ọ dịghị onye dịka ya. Uwaezuoke bụ nwoke mara mma ka nwaanyị. Ụwa ịbụ nwoke mara mma ka nwaanyị. Ụwa mara mma na-esokwu. Uwaezuoke mara mma na-esokwu. Uwaezuoke mara mma na-esokwu. Ntị ya sambara sambara, imi ya wombolo wombolo, ani ya tan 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 tan, ọnụ ya lom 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 lom, ike ya bam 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 bam, wọta bam bam ha. Olu okpom, ihe ọbụla ọhụrụ olu. Uwaezuoke n'ịdị mma, ụwa n'ịdị mma. Arabanko Uwaezuoke n'ịdị mma, ụwa n'ịdị mma. Uwaezuoke itewe ọtanjere, anyị ga-agbafuru gị n'ala Ọnịcha ka anyị lele. Uwaezuoke itewe ọtanjere, anyị ga-agbafuru gị n'ala Aba ka anyị lele. Uwaezuoke itewe ọtanjere, anyị ga-agbafuru gị na Lagos. Uwaezuoke itewe ọtanjere, anyị ga-agbapụrụ gị n'ụwa ka anyị lele. Uwaezuoke gabara onwe gị nwa mmadụ eburu ọnụ wela ka anyị lele. Uwaezuoke gabara onwe gị nwa mmadụ eburu ọnụ wela ka anyị lele gị. Ekwuru m ekwu, ị ga-arapụta m n'egwu a. Ọkwa ekwuru m ekwu, ị ga-arapụta m n'okwu a. Ịhụ na ị ga-arapụta m n'okwu a. Ịhụ na ị ga-arapụta m n'egwu a. Chineke nna m, biko Uwaezuoke nke a na-ekwu na ọ mara mma, ọ Uwaezuoke nke mma ka o nwere Uwaezuoke ọzọ Chineke kere? Lekwanụ m anya nụ. God of Abraham, Isaac and Jacob. Uwaezuoke nke a mma, nke a mụ na ya na-afụ, nke a mụ na ya nọ kịta, ọ ya bụ nke mara mma. Biko kwanụ, unu na-agụkwa egwu a unu na-agụ, unu na-amakwa ka unu si agụ, unu na-akọmpozu kwa, unu na-echekwa, nakwa echek Uwaezuoke. Ọkwa ekwuru m ekwu si ya na unu ga-arapụta m. Unu rapụtakwa m rakpụkwa anụ m. Unu rapụta m rakpụkwa anụ m. Mgbe m na-ekwu ihe, mgbe ebidoro ya ka nsisi ya na unu ga-arapụta m. Ịhụ na ya, unu rapụta m rakpụkwa anụ m. Biko rakpụkwa anụ m. Dịkwa n'isi na unu rakpụrụ m. Rakpụkwa anụ m otu ọ dị mma. Ogene dị ihe nke a biko nụ. Mgbe ya kompozuru egwu a wee na-efu ebe egwu a na-eje ka nsị na okwu a ya adakwa ka mkpụrụ igwe. Okwu atakwa na ọgbarihe ndị mmadụ ya ebekwa okokoko n'egwu a. Echee na ọna nna m a na-ekwu ka ịhụ na ya aka nọkwa na studio yi na-ebe akwa na-ebepụta anya mmiri. Gwazie m ọha na eze n'ụzie ya kedu ihe unu na-eche. Mba, ana m ajụ unu kedu ihe unu chere, ọ na m ama ha mma. Mba, na-ekedu m anya n'ihu ka ịfụ akwa ogwu ihu ya na anụ n'ọnụ ndị gboo afụ dị mkpa akwa ogwu imi ya na-enye ọgwụ imi ka eji ama okorobịa, imi ka eji anwa dị mkpa n'ezie n'ihe na-emenụ. Ọgụnụ dị ihe nka ngwa shelụshelụ ụwa akọda dị na ka m na-anụsa gị ọgụ n'ọnụ ma ọ nwere ihe imere m na-ewe m ije. Achọrọ m ijugodi gị biko, define godly beauty. Mma, ihe anwa ndị oyibo kpọrọ beauty, define ya, kọwaa ya, gịnị ka ọ pụtara n'Igbo? Mma bụ onye mara mma. Mma bụ onye mara mma nke ewu na ọkụkọ makwu na mma bụ onye mara mma. Eleghị anya ọ bụ na ọ mara mma ihu, ma ọ na ọ mara mma bọdị, ma ọ na ọ mara mma n'ukwu, ma ọ na ọ mara mma ebe o si anyụ nsọ. Onye a bụ ihe na-ekwu na mmadụ mara mma. Enyi m nwoke na-ajụgharị m ọnụ, ihe ha jụ m ụkwarịrị ọ dị one. Mma bụ mma. Mgbe nne m mụrụ m dị na nwatakịrị, ọha na eze na-abịa agba m nkiri dịka onye mara mma. Nne m na-akpọkwu m
asamma mkpụrụ mma nna m lepụrụ m anya tie okoko si ogini dị ihe nke a ọ bụ mma dị ihe a ka ọ bụ gịnị nna m sị m na m bụ nwa okorobịa mara mma na ebe m dị otu a na ụmụazị na ọ bụ na nto na mmadụ ga na-eso m dịka ijiji na-eso onye bụ anụ ure otu a ka ọ dịkwana mgbe m dị na ụmụaka nna aga n'ụzọ ụmụaka ibe m a na-agba m nkiri ya na-enene m n'ihi mma mara mma ahụ ka dịkwana n'ahụ wee ruo taa ama na mmadụ na-eji ụtụtụ magide mma ruo mgbede ka m gwazie gị nke bụ eziokwu na mma m ruru mgbede gwazie m ka ndị otu a na-agadi ịjụkwara ka m dịzi na ụmụazị mgbe ahụ ka m tụtụrụ mma atụtụ ejiri m mma gwuo egwu ị na-ekwuo m anya ịfụ na mma niile dị m n'ahụ onye lele onwe ya egzam ọmaka ya good ime akụkọ na onwe gị good aghọtago m ọ agbọrọ unu ọkwa ya nya maka ịma na abịa n'obodo monki ọ ga-enwe monki nke manara ibe ya ịbịa n'obodo simpanzi e nwere nke manara ibe ya agbọrọ ọbụla nwere ndị ma mma so o nwere ka ọbụla nne gị na nna gị jọwara anya wee mụtazie nwa manarị ha wee mezie ka nwa ha bụrụ baptizim mma oho kịta ka m ghọta ya na enwere ike abịa n'obodo ebe monki nọ chimpanzi nwere ike ịjọ njọ nya adaka ọkwa ya dịka etu anyị nọ kịta oke kịta ka m ghọta ihe ndị compose egwu compose Uwaezuoke mana ọkwa nụrụ that side ha kwuru imi ya gịnị ka kwuru imi ya boroboro ha kwutere nke awa ha kwutere nke awa bịa ọkwa mana ọ bụrụ na gị na mmadụ na-akpọ ụtaba onye ahụ agbachọta eji ihe i kwuru bụ eziokwu anụrụ nke ị na-ekwu okwu imi ihe na-anụ n'ọnụ ndị gboo bụ afụ dị mkpa afọ ogwogwo imi Chineke mụ ihe m ga-eji imi ya eme wee were imi ya nye m n'efu ọ bụrụ na ego ka m nwere gidigidi a na-asị na o jiri ego jegoro imi a na-ego imi ego ihe a bụ ihe Chineke onyinye anwara Chineke nyere m adị m proud of it kedu ihe na-ewute gị eguzina m anya ọkụ ihe a bụ anya ọkụ ka ọ bụ anya ọkụ ụdị na ụdị na ụdị dị anya eguzina m anya ọkụ lead me otu a ka chi m siri kee m ọ mụ ihe m ga-abụ n'ụwa wee si otu a kee m ọ bụ maka otu legiriri alignment mmụọ adị m ewu anya ọkụ na nke gị otu ihe nwere ụkwụ mosquito ana m ewu anya ọkụ raa m aka naanị m ị chọrọ ka o sere mụ na gị ọ bụrụ ị chọkwara ka o sere mụ na gị o sere mụ na gị adịrọ m ime ma ịdị ime ma ịdị gị ime Uwaezuoke ọ dawebeghị ọgụ ọ bụrụ ọgụ esi na ụkwụ m dị ka nke mosquito ike m lie alignment ikwugonu nke ị ga-ekwu mana enidoro m iji ugegbe wee nene wee fụdat n'ịbụ aka nri short engine in fact ihe bụ dwarf ma ọ bụrụ ndị sụrụ oyibo n'eni nya biko ọ bụrụ ọgụ ka anyị na-anụ mana ide na onwe gị ọfụma amara m ijikwa ugegbe na onwe gị ọfụma wee na-agba egwu anyị na-agba na-anwụrụ ihe ha na-anwụrụ maka na asị na ịmara mma ana m enene onwe m elere m onwe m n'ugegbe wee fụ na m mara mma nwoke Chineke ekwekwara ka nte ogologo ka gị wee dị ka ọ tọsị ikuku na-eku achọ mpolu eletrik ebe m ga-ejide aka maka ikuku iburu m asị m kama m ga-eji ụdị ogologo a kama si shọt kwuo m otu ara ka m wee weti na dọrọ adọrọ wee na-asị gị kama mma adị mkpụmkpụ ka ga ịmakwa na ndị ntọchọ ịtọrọ gị heti gị na akpa buru gị na-ana onwere onye ga-amarị na enwere weti mana etu anyị fụrụ m kama m ga-adị mkpụmkpụ ka gị nto ogologo ka eletrik polu nke shọtụ ndịza ka pam 3 ukwu nkwụ atala m ahụ dịka onye ọbụla na-ekwu nnọọ ka ọ dị isokwu na-ekwu ngụ nwata wuru uche ịmụkwara otu ihe ha mmadụ ada ahụ na ihe na-enye m obi aṅụrị ịmụkwara ihe a na-arụ chere ka njukwere gị ịmana ihe a na-arụ akpati ozu bụ 6 feet ịmana 6 feet ka a na-arụ debe dịka ngụ nwa mmanụ ọbara ịmana ya karịrị 6 feet ịdị na sị na enwe ụgwọ akpati ya egote ebu 6 feet etinye ụkwụ ya ma ọba egbujipụ ụkwụ ma ọ bụ egbujipụ isi gị atụfu onye iruzie n'eluigwe shọtụ ya ha eruzie mana mụnwa otu aha tede ndị otu a kịta nwụọ ihe ya egote ebe akpati dị 6 feet ịmana m erughị 6 feet edonye m na akpati nke mara ọva n'isi ma nke mara ọva n'ụkwụ ekpote akwa niile m nwere were mejuo onye o wee nwee weti onye ọbụla buru m n'isi ọ mara na obu ozu dị mkpa kedu ị na-ekwugheri Chineke ekwekwara ka ntokwu uche dị ka gị eruo n'eluigwe gị da ịmakwara eti gị na akpati ndị ji ebughị ebughị na-agba ọsọ ọ dị ka ka ọ na-agba eburu ha na-akpa egwu eburu ga na-agba egwu tanja vuvu ncha ịmakwa dị ka ide ịmakwa ewuru efe dị ka ụkpala abịa m nesie gị anya kịta ma na ndị a na-eme beauty contest mee mistake eziokwu
because this is an advice to ndị niile na-eme this beauty contest. Unu ga-ebido mebe ugly contest. Nya competition eji ama ndị journalists njọ. Because Uwaezuoke aka agbago first. Aga m apụta nke ahụ. You could have come first. N'eziokwu ama m na ọ bụ na eme ụdị competition in the whole world afụbeghị m onye nwere iru ka gị. Eziokwu. Ajọrọ m njọ dị anyị. Agụma ndị jọrọ njọ ememe ugly contest. Aya ha ma apụta. Amara m mma dị anyị na-anụkwu ihe a na-ekwu na mma m na-ese okwu. Nwa m na-akọ ọsọ accident n'ụzọ. Ụmụ nwaanyị fege niile, ụmụnne nwaanyị fege niile na-abịa ebe mbikita na-ayọ m bịa mụọrọ ha nwa. Nekwo nke si GRA wee chọrọ m ọkada bịa na ya dị daa na sekpuru ala mụ biko bịa mụọrọ ya nwa. Ihe a bidoro n'ụtụtụ gboo mgbe m na-aga skuul. Onye nkụzi nọ na klaasị ya nọkọtara ebe nọ n'azụ ya kwuru maka mma wee wefete n'iru oche wee mee prefect wee na-enye m ụtalị ana m apịa ndị tọrọ na ndị ntọrọ. M wee buru odogwu na-agụ akwụkwọ headmaster bịara ozugbo ọkpọ m Uwaezuoke mma bịa eje mkpụrụ akwụkwọ ozugbo kpotere ya na siti ya gụba efu m nneko onye mara mma kwesịrị ịkpa nganga na chi ya mere mma chi m mere m mma ka m gwa gị nke bụ eziokwu ị na-eme anya n'iru iyi afụ nwa m. Ụmụ nwaanyị soro na laịnụ kịta na-ayọ m biko ka m mụọrọ ha nwa ka m mụta oyiri m ndị yiri m ya ndị ya dị ka m exactly mụnwa ha dị ka aja onwe ihe dị ka advert na ọ bụrụ ihe nwere ihe dị ka advert ibe na ụmụ agbọghọ na-ayọ nkịta m lụba ha na-asị na mbụ mara mmadụ na m anụgo nwaanyị na mbụ biko because ha abụghị kịta ọnụ ga na-agbakọ ụkpaka ihe ọ na-agbọ ka njukenego ofebere ajụjụ ụwa ịma na igbe ezigbo enyi m nwoke nkọda dị na ka m na-agụ na-ese okwu achọrọ m ịjụ gị ebe ahụ ka mma na Chineke mere gị ezigbo amara trouser length gị ka ụdịrị akwa iji akwa trouser length maka ama m na igoro ofu trouser length nwere ike were kwa trouser ịnọ ebe mụnwa ga-eje were trouser length na-agba wee kwa ofu so ị ga-eje Thanksgiving je kene Chineke maka nke ahụ gezie ntị trouser length m ọ na-abụ mbe nkwọta ya na-eji akpa telo irie m telo bịa oke enyi bụa o were nke ọzọ kwara ụmụ ya n'ihi ọ na-abụzi mba ime ahụ eje mbere one yard ejere telo si aka o were kwa m trouser m nya ka o eji mee pocket n'azụ were mee pocket n'iru were etinye belt holder ọmagụ makwa ama trouser amaghị na-akpụ n'ala. Ana m echiti ndị telo na-akwara m akwa all the time ha nwasikwa one side of it na-echiti gwa m mmadụ ada ericha akụ bed gị ka measurement bed gị olu the normal 6 feet bed nrozi feet ọ yi west ego ka ọ mụ ije west ego ihe mere bụ onye cabinet ịrụ m bed ka m gwara ya that is no need no ji arụrụ 6 feet ọ na-arụrụ ndị ọzọ maka na m nwere 6 feet ya mere nye 4 feet 4 kama ọ ya abụ na m nọ na bed ọ bụ na o ruo eru kama ụkwụ m pụọ n'ala ọ bịakwana n'ihe anyị ekwu nya that means cut ka akwụ nya ihe eji edebe ụmụaka nya obere bed anyị edebe ụmụaka ka arụtara gị kpọ ya bed eji edebe ụmụazị abụọ this golden iron bed na abụ cabinet bed ka eji edebe ụmụazị. Okay, ihe dị iche na nke gị na ụmụazị bụ gold na cabinet. Okay, biko ụwa ka m just gwa m eziokwu etu anyị jọrọ njọ na hapụsịkwa ego ha gụrụ inwego lọk ị nwere nwekata lọk nwee nwaanyị mara obere mma jọsọ nke matụtụrụ mma maka na ị nwere ike na-ekpo ụmụ nwaanyị ndị anyị na-ekwu ọ bụrụ ndị jọrọ njọ ka gị ndị rumọnke ndị chimpanzee inwego nwaanyị mara mma ofu just half dị anyị gee ntị ajụjụna m ajụjụ iberibe a na-ekpo nwaanyị ekpo ọ bụ ọkara fish nwaanyị uru ọdịdị na nwaanyị abụghị ofu ihe bụ uru nwaanyị bara onye na-ekpo igwe nwaanyị ọ ya asị na ya nọ n'uru bịa kedu njikọ onye nwe otu obi akwa ele nwaanyị dị ka onye goro motosaịkụl ntụfu ka ọ na-ahawo expenses dị na nwaanyị karịkwara na ele ihe nji kedu ihe adị m agba na iro dị anyị ajụziri m ụdị agụ m nkaka ajụjụ ị na-ajụ m ụkwụ arịrị ọ dị one ohi ị na-ajụ m ajụziri m ụmụ nkaka ajụọ maka isere mụ na ọgụna nwunye m mara mma nwaanyị bụrụ egovin bụrụ queen na-eso nkirikirikiri na-ajụ ese nwere ihe m na-eme ma ana m ele nwaanyị ọzọ anya n'iru mgbe m ma na nwunye m dị jealousy bụ mgbe ọ na-eso nkirikirikiri mgbe ahụ ka m ma na m mara mma na chi m mere m mma ụwa gị na mma ụwa ọ bụzikwa gị na-ekwu ife a ụwa ọkwa gị bụ onye ụmụ nwaanyị na-atọ ji maka gị na-alụ karate nwa bọksịn gbaa mgba dị n'ime ya ebe ha na-azọ gị na-agba n'ilu ụwa a kwuo n'eziokwu ka ihere mee na-ekwensu
ọgụ ha na-alụ abụkwane na ha na-azọ m azọ kama na ọmụma mmara ka a na-edibeti onye nke asị na mmara mma ka Michael Jackson onye nke asị argument ka a na-eme onye nke asị na mmara mma ka Queen Elizabeth of England onye nke asị na mpadụ na ọ bụ na mmara mma ka First Lady nwunye president nke achịrị nkezi anya biko ajụna m kwarịrị ọdị one eji na-eme ka mụ na ndị mmadụ nwee nsogbu echizi onye gafere onye kpọrọ m kelere m ekele ndị mmadụ elejere m anya dịka ya asị na nna anyị ya na nna etu ya ọmụma mmara na ama gị na-eti ha onye gaferela m anya ọmụma mmara o ji ị mara ebe a na-ama njakịrị ka na-ekwu eziokwu o and ị na-ekwu ihe etu anyị si ekwu okwu kịta o nwere inspiration bịa m n'isi mgbe ghọta o nwere ndị yiri mma ga akịta nwee ndị yiri ndị sigiri iyi Michael Jackson ha na-arafula mistake ha mee iyi Daddy Shoki ofu ọgbọrọ ka gị na ya si Olusegun Obasanjo nya OBJ ndị gị na ha yiri ka na-agwa gị ha Taribo West ndị ahụ amara ma ọnkụl ka kawa bụrụ gị then ị bịazikwa na kedu afọ ya nke a Timaya ka ihe kpọziri ya ka eze afa nke a nwanne gị nwaanyị anyị ma ọzọ afọ ya akwụ intelizo ọnọrọ ịba ndị bụ unu ekene dịrị Chineke na-abịa n'obodo na ịgụtago ebe mmadụ ịnọ na ise mụ na ha yiri abụghịzi m ọkụ wọdụ abụghị m ọkụ wọdụ ndị dị ka m mmiri nne ndị nka m gbagharị nne mana ihe ị ga-ewepụrụ m OBJ wepụrụ nya Taribo West wepụrụ nya enwere m ike ịnagide ndị ọzọ nke awụkwa wọs eji ya tụnyere Uwaezuoke mara mma iru ma mma bọdị nwee okwu Uwaezuoke imi ya bụ kagom ọnụ ya bụ shirimam anya ya bụ pasam ntị ya bụ karịmam otele mbụ egwu eji Uwaezuoke n'ịdị mma ụwa n'ịdị mma Arabanko Uwaezuoke n'ịdị mma ụwa n'ịdị mma Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Ọnịcha ka anyị lele Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Aba ka anyị lele Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị na Lagos Uwaezuoke itebe ọtanjere anyị ga-agbapụrụ gị n'ụwa ka anyị lele na ụwa nwe ihe nnere anya kịta abịa m n'anya were anya mmechọọ gị mmechọsịa gị fụ na afọ gị sọsọ afọ gị ga-arụ gị niile nwee na-ajụ kedu ka isi eri nri ya kedu ụdị saizi nri ị na-eri maka amarọ m ma ogologo na mkpụmkpụ ma nwee ihe ọ na-eme ndị mmadụ na-eri kedu ka isi eri nri kedu ụdịrị nri ị na-eri maka afọ ga nne ya ajụjụ ga-adaba ha ihe nji sị gị na ọ daba bụ nwa obere oge kịta jụọ m nsị nyụrụ ọ dị agha ije n'ime ọhịa je chọwa nsị nyụrụ ebe ọ dị ị ga-erisinwu 1 cup of half cup of rice ma beans ma ọ bụ garị half cup ị ga-erisinwu maka amara m ebe ọ ga-aba na amara m afọ gị buru ibu mana amara m ị na-akọwa na afọ m nke otele m by far ya bụ na-adọbago m afọ ịdọbago ọnya na-ewe gị ọnya na-ewe gị kedu ihe isi nkwuo asị m na ahụzikwa ụzọ ofuma ịbụ anyarị ọcha nke edini ha ọcha a na-asị na ịchabara ọcha anya idini ha ọcha na a na-asị na ịchabara ọcha anya ịbụ anyarị o jighị n'anya ihe ọ bụ okochiri gị anya nke na ị na-afụzi ụzọ isi na afọ m iji na nnọọ maka na mụ na gị bụ enyi wee bido mkparịkịta ọ bụ na ọ bụrụ enyi anyị bụ ma aka m agwa gị ife kịta aka m agwa gị ife maka nne-ene gị anya nchọ ka m kọọ gị ọnụ ada m ama ebe m ga-ebido maka ị ga-eji kọọ gị ọnụ zuru ezu na arụ gị onye otu anya onye o nwere ofu aka ọ na-asịsị ka onye handcuff mba ndị polisi enwere ike ịkụ m handcuff unless ma leg cuff ka ha ga-eji bịa ihe si aga ije so na polisi chọọ ije arrest m kịta were handcuff bịa ọ na-egbu oge ịhụnanya ọ ka mma na ijiri aka wee kwuo pozishọn gị kwuo ọnọdụ gị ka njikwa gị ụwa etu anyị nọ kịta akpọtara gị nwaanyị yiri gị ị ga-ekwenụ ya nwaanyị yiri gị nya carbon copy ị ga-akwenụ the woman ị mara ezigbo ife weje nụ achara ugo nwaanyị na-acha tụtụtụtụ ka ihe na nwaanyị jiri afọ na ndị otu gị ndị dị ka gị nụọ ihe mere na bụ ajụjụ gị a nwere ka ọ dị akwụji echi ọ lụọ mkpụrụ
a ga-eri ọna mana chi ya abụ so aga m aza gị ajụjụ a mana mgbe m rahụ ọtete aza gị ajụjụ ga ị ga-eje thinking faculty. I will think about it. O nwere ndị na-agwa m na ọ dị ka ị na-eme egwuregwu o wee gbara gị na lọk maka o nwere ihe mụ na ndị enyi m na-akpa ngwa fa na ihe dị n'egwuregwu a na-eme bụ ịdị unique ifugo ka Chineke gị si gbachaa gị mma. Ndị toro ogologo tofere uche ha nwee lọk sọsọ okwu bụ eziokwu nnụgoro n'ọnụ ka mgbe m jiri mara gị ịhụgo na m mara mma ọka mma na isi osi n'ọnụ gị wee gba adịrị unique ma mma nwoke ịmakwa ka m gwa gị nke bụ eziokwu ọ na-abụ buru moto pụta na street paakị ya na-arịtu onye bụ moto nke ya paakị ya ọgbata na-abịa ekiri m onwe nwaanyị na-eje afịa ochi ya azụ bịa na-ekiri m onye bụ ọkada ọ paakị ọkada ya bịa na-ekiri m ngwa n'ezie n'anya anwụtuo nwatakịrị kịta kparara m nwa afụbeghị ụzọ nwụkọ ya akpụrụ n'ọnụ ọ na-akpọ m ụwa ọ fụbekwa ha m anya ụwa isorogo nje n'ụlọ ụka kịta kparara m na-abata n'ime ụlọ ụka ụkọchukwu nọ na pulpit ekwu okwuchukwu abụrụ chafụ ihe niile ọ na-ekwuzi onwe ya ege ya ihe ya na-ahịọzi bụ ụwa ị mana Jizọs na ndị mmụọ ozi na-akpọzi m ụwa n'eluigwe chere mbọsị ya eje n'igwe ka m ji anyụcha gị anya maka ihe ikwuru mma edebitiri ihe kịta ọ ga-adị na my life diary mbọsị ntiri isi n'eluigwe maka adịgo nshọ n'ọmụ ya bụ Getiman Chineke maka ndụ director dị Getiman n'aka ihe niile bagoro aba ga-anọ under my custody aga m ejide kii eluigwe onye ọbụla tiri isi ọ dị ka nke nwa nọ ebe a na-asawasị ọnụ na-ekwugheri agbachibido gị kii mmegide ihe nchọ ka m menyere gị emeghe m geeti nwa obere iti ha n'isi nruoluo ya maka rolling gate ejego mfụ ya nruo mkpa geeti aka ịnụ kwerekwere kpatọba isi ebe ahụ apịa gị otu esi apịgbu agbụsị ị na-ebe ị nwere ike akpadongi ebe ahụ for 2 weeks akpadongi for 2 weeks ịta afụfụ nke ugboro na-abụ ịyafụ ihe ga-eme ụwa o nwere ihe nchọ ka ị mere m maka na etu anyị fọmụ ana m eje a lot of beauty contest modeling bụ ihe anya agba m first na modeling mpozu etu a chere modeling akwe nke modeling ka m kwuo asị m modeling ịmago model ime ka nya nna aga sawam mpozu etu a gakene ije awa ka mfụ mekene modeling nya catwalk wa ka mfụ ihe akịta ọ bụghị ije kedu ka ije adị otu anyị si eje kịta gabụ dọkwọk ọ na-agasị ka ọbagwo Chineke ntabe ụwa ị na-anwakwa mana bịakwa ịma na friendship a na-ekwu achọrọ m ịjụ gị ofu obere ajụjụ iwukwa na iwu ewu since eji mụ gị ejego na zoo nya ejego na zoo maka ọ bụrụ na ijego na zoo biko emekwana mistake je banye ebe a na-edebe kedafia chimpanzee ma gorilla maka ndị na-edebe ya ha ga-eme mistake kwara gị kwaba n'okwu ebe kpọchie ụzọ chee na ofu chimpanzee ma gorilla gafere goro ụzọ amara m in short ịtrai na ejekwa na zoo ma ebe dị nso na zoo maka arrest ị na-akọ m ọnụ ka ndụmọdụ ka ị na-enye m just an advice, a friendly advice. Ejechana m government house, ejechago m presidential house, ejechago m governor's house. Finish gonye we na-eje na zoo. And me eje na zoo acha onye. Ebe ahụ ọba m egwuregwu. Ọ bụ na ịdị ọcha now. Aka m accuse your father. Mama, your father onwe ka o si je China. Maka na the size ndị China, ndị Japan, ndị kpụrụdem. Amara m, but you are a black man. That's why I'm confused. Amara m, when we away match, away match, your mother. Iyagwa diara torogo. Ben eme. Nwaanyị nyo ebe ihe ejedebere isi ya akwụkwanye na na ọbịa nwe ihe ọ ya afụ. Ihe dị na me disturb zine. O disturb oge nwa mgbe chi ga-akpọ hụ. Ramaka o. Onwe advantage nwekwara again. Imago na ntị ga, size ntị ga is abnormal. Very, very abnormal. It's the size of normal ente bụ half of nke ga now. Mana nke ga basambodo. Onwe advantage inwe na ntị ya inwe. Ị na-anụ ihe kara ndị ọzọ ka ọ nọ. Otu a ntị m ha ka nsi anụ ihe. Ikwu okwu na Lagos aga m anọ n'Ọnịcha nụ ya. Ikwu okwu na ugwu Awụsa aga m anọ anywhere of this country. Anywhere. Yeah, ear monitoring committee. Anyị na-anụ n'ihe tu eke ihe. Otu a ka ọ dị n'imi. Ị nọ na Abuja nyụọ ahụrụ. Aga m anọ n'Enugu n'isi ya. Otu a ka ọ dị. Serious. Imegidezie ruo m nso. Ọ dị ka o nwere ụmụ nwoke ma ụmụ nwaanyị ndị na-esi ka mkpi. Ana m ekwe ka mụ na ha nọdebe. Ndị a na-enwe body odor. Ana m ekwe ka mụ na ha nọdebe because ọ na-esi n'ụsị m afọ.
because onye nwere imi ma ọ da anụ isi ya. I could remember when somebody said ya da anụ isi ya. Ị na-aghọta? Ọ gịnị ka m jiri kwụsị iri akpụ? Ọ dị uche ihe isi akpụ na-esi ka m jiri kwụsị iri akpụ. Ị nwere otele dị mma iji egbu ọja mana onye ji etinye ọnụ na ya. Ana m ha protest kịta ọ bụ na Nigerian gọọmenti ma ihe ha kpọọ nwa bụ Uwaezuoke. Mee m onye isi ndị polisi. Eme m onye isi ndị polisi ewee nwere imi ma wee na-anụ isi ebe ọ bụ na criminal nọ. Ebe ọ bụ na criminal nọ na this country ewere anụ m isi nnu isi eje ebe ahụ fori ekero. Nasal criminal. Mana o nwere ihe na-adị agba ngharị ọ bụrụ na Nigerian gọọmenti mmegbu ha na-emegbu ndị polisi adịghị mma. Ihe njiri kwu na mmegbu ha na-emegbu ndị polisi adịghị mma. Mbọsị ya ka m pụtara na main road o wee bụrụ na onye nke kwụsịrị mgbe high rank officer ewe nna jụ high rank officer ọ na-ezukwu akwụgharị na main road. Ede na high rank officer na-anọ n'ọfịs. Elezi ihe eji kpụpụta ya na main road anwụ wee na-apịa. Onye wee na-eri ala maka contribution na. Kedu ụdị contribution onye ọgba ewepụtara na main road ọ bụkwa mmadụ moto felu breki ri anya enu ọkwa ejekwa nwunye ụgwọ ogbugbu egburu ya. Kedu ka mmadụ ji esi anọkọta wee were onwe ya na-achụ aja high rank officer eho commander. Ihe na-emene this country biko n'ụlọ. Ihe na-emene ndị bi na this country obodo a dịkwana mma kama na ọ bụ anyị bụ ndị bi ebi mebiri obodo a. Ọkwa ihe na-akọwa bụ na mmiri si n'isi injin wee gwarụ ndị eme nwanne. Hey, maka na onye anwa na-akwụ n'anwụ na-ana tutu ka 20 naira tax collection. O mesị tinye na pocket ya onwe nsogbu. No, o mesị oke esend ya ndị a ga-esendịrị ndị isi ndị ọzọ agazia. Mana ụwa biko ikwupụtakwa ihe dị mkpa kịta. Biko nenegodo obodo a bụ Nigeria. Nenegodo ọtụtụ ihe na-eme na Nigeria ka itinyeke n'ihe ọnụ biko Uwaezuoke. Hapụgoro maka mma gị nnọọ anyị afụgo ịbụ Queen Elizabeth Makasị ịmara mma mana ka ihe ikwu onwe nke akpọrọ boko onwe nke akpọrọ kidnapping amara m tinyeke n'ọnụ Uwaezuoke n'ihe a ọkarịgo ụwa dịzi hot ebe niile na-egbo ọkụ. Ọ bụ na boko a ya bụ na be ha ka ọ na-ewu asị m ya were ha mana ha bụkurie gbadataba saịdị anya ma na aka ya akpara ha aka na-agba bụrụ ha ofu aka. Anyị agwaghị ihe ọkụ ji ntị oke eme mana ha ya eboko ọ na be ha ka ha na-eboko ya. Nke ọzọ dị ka kidnapping na-ewe bụrụ na ha efe nye kwa mana ọ bụ na a chọrọ ịkwụsị ya ọ dị very easy Nigerian gọọmenti ịkwụsị ya n'ihi gịnị onye gụsị akwụkwọ onwe ọrụ. Ọ bụ na nwatakịrị gụchara akwụkwọ si n'ebe ahụ ọ gụchara akwụkwọ ozugbo na-abanye n'ọrụ ọma nwa ohere iji eche ajọ ihe. Ọ bụ onye gụsịba akwụkwọ gụchacha akwụkwọ ọ nọ nkịtị ihe dị ka 5-6 years mgbe ọ nọ nkịtị ọkwa sị na ịnọ nkịtị na-ebu ajọ uche mgbe ọ nọ nkịtị ka ọ na-eche ihe ọjọọ ọ ga-eme. Wee bido ihe o ji ewute mbụ na-ebi ekidnapụkwuo na ndị obere na ọ bụrụ na ekidnapụrụ ndị na-eri ego mmanụ obodo a o yi ekwe m dị nze na ọbụ ego mmanụ anyị ka a na-anapụta ha a na-ekeri. Ọ bụ na ihe a nwara mee obodo a nwoke ọbụla nọ n'obodo a ga-enwerịrị at least 2 million naira na akaụntụ ya. Bịa onwe mgbe mmemme asị ha onwe mgbe mme dị mathematics mma gbafa mgbe anwa ikwu na Abacha nwụ awe na-ekwu ego dị na foreign account onwe masị ndụ mbịa ndụa a sị na Abacha rapụrụ $565 million na one particular account. Mwelu dị mathematics o wee bụ na ọ bụ na asị ka ndị Nigeria niile pụtakwa na line according to their family ihe anyị dị bụ about 150 million every Nigerian ga-ekete more than 15 million naira just cash a na-enye ha cash balance ga-adị sef mana otu onye buru ya nakpuo wee na-elive fine kịta ha na-eresizi anyị fuelu 140 naira anya na-agba were n'anya pumpu ma ọgwụ ịbịakwa gbara ọzọ ihe niile ọkwa na-akpa mmadụ ka ọ na-aba betesu ya ka wojara ọkwa na-arụ na maka ọ bụ nwanne m nwoke onye ka ọ bụ nkwụ onye asị na ma na-ekwu ka na m ekwuwe ọnụ nke a ikwu kịta ịmago mma maka ihe a ikwu kịta ọ bụ na ha nụ na onye unu chọọ ime m ihe ofuma ihe unu ga-eme m bụ ịkpọ m nye m oke nke m emechie m ọnụ mana ọ bụ na unu sị na unu ha ya enye m aga m na-ekwu ihe m fụrụ ka m ga-ekwu I'm a citizen. Nke a ekwutakwa esi n'Igbo gịnị city gịnị citizen yori bụrụ a Nigerian citizen onye Nigeria ga biko ụwa change of topic biko ịmana ihe abụrụ interview ihe bụ two friends that are discussing as friends
Uwaezuoke n'idimma ụwa n'idimma Arabanko Uwaezuoke n'idimma ụwa n'idimma Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Ọnịcha ka anyị lele Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Aba ka anyị lele Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị na Lagos Uwaezuoke itewe ọtanjere My son, I'm sending you now to the world. Go and tell my people that I'm annoyed about these vision killers all over the world. Go and warn them that my anger will soon be upon them. My name is Evangelist Said the Truth. I was in a dream at night. The Almighty Father revealed to me about the happenings under this planet Earth. These happenings involve those who envy your progress, your success, and your breakthrough. These happenings also involve those who want to take your destiny, your birthright, because no one can speak for you. People like this are those whom I regard in my dialect as ndị osochiegbu, ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ. Lanya ezi nwa m gaa gwara m ndị gwa ha na ndị osochiegbu eju n'ụwa niile. N'oge na-adịghị anya na iwe mụnwa bụ Chineke onye nke usu niile nke ndị agha ga-adakwasa ha ma ọ bụ na ha chigharịa ma chigharịpụta m. Iwe m dị ọkụ ga-adakwasa ha. Aha m bụ Evangelist Said the Truth. Anọ m na nrọ, Chukwu wee gwa m na mụ ga-agwa ụmụ ụwa ihe ndị osochiegbu na-eme n'ụwa. Ezi onye ọma na-ege m ntị, sachaa ntị gị nke ọma gere ozi a n'ihi na ọ ga-enyere gị aka na ndụ a. Chineke gwakwara m na ndị osochiegbu amụrụ gị ọkụ minye n'ime ụwa ọkụ wee na-agba ọtụtụ ezinụlọ dị iche iche. Chineke wee sị m na ndị a bụ ndị osochiegbu, ndị ogbu mmadụ mgbe ndụ na-atọ ya ụtọ, ndị ọ dị ka ụra bụrụ ọnwụ, ndị ọchị dị n'eze mana iwe juru ha obi. Chineke keligwe m otuto dịrị gị, ana m ekele onye kere igwe n'ụwa, onye onyinye m. Chineke keligwe m otuto dịrị gị, ana m ekele onye kere igwe n'ụwa, onye onyinye baba Chimo, onye na-aza ekpere m Chukwu ọ bụ nnebe, onye na-edu m ije, ọkwa gị na-etekwa m, ọkwa gị na-akụrụ m nwa n'afọ, onye onyinye ọma, ọ bụ gị na-egosi mmadụ ike. Onye onyinye onye na-ebuli mmadụ elu n'ụwa. Chineke nke eluigwe m otuto dịrị gị, ana m ekele onye kere igwe, onye onyinye m lee, onye bi n'igwe, ọkwa gị kere m, olileanya ndị gbara agbanị, ọkwa gị kere m, oge jiri ọbara na mmiri gị wekpuo m tinye m n'ime afọ nne m, ewe mụọ m, fevọ bụ m na-emele, ọkwa gị kpọrọ m ya, oge na-enye ike ji abụ ụba, Chineke nyezi ya n'ome ike ụba. Ọkụ na-erere ka ọ tụnyere mmadụ aka, ọkụ na-erere ka ọ tụnyere mmadụ aka, ọkụ na-erere. The Spirit of the Lord God is upon me, because the Lord has anointed me to preach good tidings to the meek. He has sent me to bind up the brokenhearted,
to proclaim liberty to the captive and to open the prison to the captive. Oh, you that mourns in Zion, the Lord has said to me that I should give you a garment of beauty instead of ashes. It is well with you in the morning. It is well with you in the noon. It is well with you in the night. Cry no more, child of God. Oh, hallelujah. Go and tell the righteous, it is well with your soul. Go and tell the righteous, it is well with your soul. It is well with my soul. It is well with my soul. It is well with my soul. It is well with your soul. It is well with my soul. It is well with your soul. It is well with my soul. It is well with your soul now. It is well with my soul. It is well with my soul. It is well with my soul. Now be no crying. There'll be no crying. Now be no more sorrow. There'll be no more sorrow. Now be no more weeping. There'll be no more weeping. In Zion. Live this and you say today, you shall see the no more. I am serving a living God. I am serving a living God. I am serving a living God. I am untouchable, unkillable. I am serving a living God. I am untouchable, unkillable. I am serving a living God. I am untouchable, unkillable. I am serving a living God. Because He lives, I shall live. Oh, I am. Touch not my anointed one and do my prophet no harm. Thus says the Lord. He's my Lord and my King. He's my Lord. Jehovah Shammah. He has given His angel charge over me. Yes, Lord. I want not to mess it up. Onwegi ga-eme Nwachukwu nke tere mmanụ. Onwegi ga-eme onye na-emetụ maka na-emetụ Chineke aka. Onye na-achọ m okwu na-achọ n'aka ji uwe okwu. Ọ sị na nri ihe na-ebu ụtọ nwa agaghị m anwụ. Nzọkwasịgwọ na okwu ọ gaghị emerụ mmadụ. Onye so dị ike. Ọ bụ ya maka na agwọrọ ya. I shall not fear at all. Never, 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 never. In Jesus' name. I am untouchable, unkillable. I am serving. Promotion time, come on, promotion time, come on, promotion time, oh yes, promotion time, come on, promotion time, I say come on, promotion time, oh, come on, promotion time, come on, promotion time, come on, okay, Bunyenu, Pia, Nando. Oge akwụkwọ nsọ oge rugo na dube bịa promotion time cry no more. Everything will be alright, not yet over. Cry no more. Hey! Can somebody read the book of Psalm 6 verse 10? I read, all my enemies shall be ashamed and surely troubled. O mere eme,
they must be troubled. Everybody shout, Amen. Ọchịagha mbara igwe, ọchịagha mbara igwe, chịrị ndị agha gị bịa o, chịrị ndị agha gị bịa. N'ihi na agha dị n'ọgbọ here, n'ihi na agha dị n'ọgbọ. Ekwensu na-agba mgba n'ọgbọ, ịma o. Chịrị ndị agha gị bịa. And there is the book of Psalm 50 verse 15. Call upon me in the time of trouble and I will answer you. Okwu emu n'oge mkpa, aga m aza gị. Eke seriama. Oruwo mgbe anyị ji akpọ ebube, oge akara aka eruwokwa. Oruwo mgbe anyị ji akpọ ebube, ebube n'onwe ya bịa o. Oruwo mgbe anyị ji akpọ ebube, oge akara aka eruwokwa. Oruwo mgbe anyị ji akpọ ebube, ebube n'onwe ya. Ị ma na oruwo mgbe anyị ji akpọ ebube o, oge akara aka eruwokwa. Oruwo mgbe anyị ji akpọ ebube, ebube. Oh, child of God, I prophesy to you this year that you shall not die. You shall live and testify the goodness of the Lord. Therefore, any form of death targeted against you this year, I cancel them in the name of Jesus Christ. Amen. In the name of Jesus, I will never die this year. Go and tell the evil ones, I will never, never die. Go and tell my enemies that I will never, never die. Go and tell that lady doctor that I will never, never die. Say I will never die, I will never die, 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 no more. I will never die this year. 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 No, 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 no. I will never die this year. Never, never, never die this year. I will never die this year. Untimely death is not my portion. I will never die this year. Amen. I will never die. I will never, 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 never die. Shikakali. Though I walk away with a frown on my face today, trying to forget what love used to be yesterday. I know, yes I know, that the one who lets me never let me down, 'cause he promised he will never let me down. I know. Pinulunga, bisi anyano le fisu. Bisi na suni minimi. Wakano kwa ne jabula kupa o. Kano kwa ne jabula skulu. Bisi kano kwa na ya mambele. Kujela ni. Kano kuyo. Onye bisi kano ne jabula kupa o. Bisi kano kwa na ya mambele. Kano kwa na ya mambele kola kia kupi koju.